am tano bo ahia Ǹkwọ. Ǹkwọ is the day of Ájá, and I'm here to pray for us who are coming back for this December. Don't you allow any person to deceive you not to come back in your father's land, because your father's land, that is where your inheritance is, and that is where you are. Don't allow any one or any person to stop you from coming back to your father's house this December. That is why I am here. I came back from Lagos in 2014. When I wanted to come back, my sisters never allowed me to. But I said, no, I cannot run away from my father's house. Because when you run away from your father's house, that is when you have invited people around to come and take over what belongs to you. And today, being the 21st of December, because Madam Media Ego I, Uruwes Ego I is here with a kola nut, with my Nzu, with my Edo, with my alligator pepper, also Oji, to pray for you that you're coming back and you're going back. No wishes, no wizard will see you. Any evil prayer that they pray against you shall go back to the sender. So never you allow any person to hypnotize you of coming back from your father's house. All these things I have here are instruments that you can use to fight the enemy. But before then, your hands must be clean, because he who goes to equity must go with a clean hands. Tradition and culture is never a time to wicked the enemy and to wicked your fellow brothers and sisters. But tradition and culture is a time where you preach peace, where you preach love, and where you keep your hands clean. Because this offer, that is staff of office, abhor so many things. It is against evil. It is against witchcraft. But many people might think that we the traditionists, we the ordinary and nominally people are evil. No, we are not. We are sent from God, and we are sent from the ancestors. Today, this is my Nzu. Go back. Today, this is my Nzu that I have in my hand. Today being Afọ is the day of the Queen Mother, Ájá. I call upon the forces that guides this environment. I call upon Eke, Orie, Afọ, Ǹkwọ. I call upon my ancestors. I call upon the progenitors of this land. Ndị wara egbe. Maka na ndị Igbo la atụ ilu si la olu ama ọla azọ gị ịla azụ onwe gị. That is the compound. When they are fighting for you, you will also fight for yourself. Today is Afọ. I have my Nzu here, that is white powder, and I decree, and I give the ancestors, and I said, may today Afọ favor us. Ǹkwọ will also favor us. Orie will also favor us. Eke will also favor us. That is the three elements of the earth. And I said, onye siri isi anyị la wa oge ejiri nke ashụta. Butogula you see will see blue. Aye budoka ka ebro keke. Aye budoka for ka ebro ka for yan eme bu ihe o wetara aye si aye me. We are here sent on a message, on an errand. And if you are sent on a message and you failed to deliver that message, that means you are doomed. Yale kwoku abuka Eke gozi aye. Orie agozi aye. Ǹkwọ agozi aye. Onye silisi aye la wa ya si awele nke achụta. Nna akpọ nna aha. Nke were bụrụ na edo. Nwere lekwu okwu si ọkọ ọfọm. Ofole ebute ihe ọma, ofole ebupụ ihe ọjọọ, ofole alụ ọgụ. Ofole ebuli nwa ogbenye elu. Ndị mbụla ndị egede. Ali nna aha. Nye mbụ nwatakịrị. Ọnụ masa ahụla afọ. Mgbidi ọka ka mbụrụ ọka, mgbidi ọka afọ ka mbụrụ ọka afọ. This is Edo. This Edo is used after
calling the ancestors with your nzu, which is white chalk. You use Edo to stamp everything you are doing. Can you nile di lobia ka odoro la Eke, odoro la Orie, odoro la Afọ, odoro la Ǹkwọ. Nwere oji were ekwu okwu si am. Chukwu okike, Chukwu bili elu, Chukwu bili ala, Chukwu bili ikuku, Chukwu bili anyanwụ. Ndị mbụla ndị egede, nna nna aha, ma ndị wara egbe. Ọ bụ nnụnwa maka nụ siri dịrị, anụmakpọ ali mgbidi, anụmakpọ ali eke ọbana, anụmakpọ ezike nna, anụmakpọ mụrụ ọha, anụmakpọ ụzọ kakụ, anụmakpọ agụba, anụmakpọ ụzọ kakụ, anụmakpọ shimọgụ, anụmakpọ mmadụ dibịa mma, anụmakpọ ebere Chukwu mere m. Ọ bụ nnụnwa tinyere m n'obi si mụ nuchie obi bụrụ aka ji ọfọ obi. Nwere lasị ọ bụ ndụ nwoke, ọ bụ ndụ nwanyị. My followers, my listeners, who will be coming back in this December to celebrate the season with their loved ones here in ala Igbo. Ana m agụrụ n'ọfọ si na nwoke agada egbuteli nnu, nwaanyị agada egbuteli nnu, o jiri egbu nnu si ya gbuo onwe ya. Onye siri isi na awaja si awele nka chụta, ụbọta ogwolajụ si awele isi ya bulu. Unu ga-abata n'ala Igbo nugide nụcha laghachikwa azụ, accident agadi afụ nnu. Onye gere na accident ga-akpụ ihu kpọkwa ụmụ ihu. Ọ bụ mmụọ abụ gosmado media ego ai oruwesi ego ai. Otu a nsila agụrụ n'ọfọ otu akosi abịala mmezu. Anụmakpọ mmụọ niile na mgbidi, anụmakpọ ali Eke ọbana eze nwaanyị, nwaanyị kịrịkịrị sta ana na-azụ nwa, nne ọra, nne na-eme ihe ọma, nne na-ekpe ikpe ziri ezi, nne na-alụrụ ogbenye ọgụ, nne na-alụrụ onye ọ na-emewu ọgụ. Anụmakpọ nna nna ha, anụmakpọ ka ndị demere obi. See, my followers who are coming back this December, nothing will happen to them. They will enjoy. Any person planning to give them poison will give himself or her children poison. As I have decreed, so shall it be. Fervent prayers. Because Oji is a fruit blessed by Chukwu Okike. Clothe it. Now I have prayed, and so shall it be in all my followers and my listeners. Since bịa nụtara ọjị ndị mbụla ndị egede, bịa nụtara ọjị, ma ndị ala akpọ oku, bịa nụtara ọjị, ezigbote ndị ụmụnna dị, bịa nụtara ọjị. Ihe na-eme bụ ka o si eme ya. Anyị egbudo okeke ka ebụrụ okeke, anyị egbudo afọ ka ebụrụ afọ. Ọ bụ ihe Chukwu wetara ka anyị na-eme. Chukwu bili elu, Chukwu bili ala, Chukwu bili ikuku, Chukwu bili anyanwụ, nna nna ha, ndị ichie, ndị mbụla ndị egede, mmụọ niile na-akpọ oku. Ogwugwu bụ ogwugwu, idemmiri eze nwaanyị, ọrụ asị, gbakọtanụ, mmụọ ndị kpọrọ m oku, mmụọ dị mụ na ha wee je, mmụọ ndị gwụla agharịpụ m, mmụọ ọbụla na-eme oge ọbụla anyị kpọrọ m oku, ha na-aza m. Bịanụ ka nụtara ọjị ndị ichie, ndị bụla ndị egede. Ọ bụ nụ tinyere m n'obi, tinyesie m ike, ọ bụdị m kere onwe m, nna nna aha, ndị ichie, anụmakpọ ebe m mụrụ nwa dị ala, ogwugwu ihite, ala ihite, Chukwu ire ha, Chukwu ụka ha. Bịanụ ka nụtara ọjị na obi a, nna nna aha, ezigbote ndị ụmụnna dị Igbo egbe ha, bịanụ ka nụtara ọjị, ụba ha, bịanụ ka nụtara ọjị, Igbo kwe ha, bịanụ ka nụtara ọjị, Nwachukwu ha, Udemba ha, bịanụ ọnụmajụrụ ha, obi nakwere ha, nnabakọ ha, bịanụ ka nụtara ọjị, nwoke ji ha, bịanụ ka nụtara ọjị. Ma ndị bụrụ ụzọ eme omenala dị ire, ma ndị chiri ọzọ, ma ndị chiri nze, ụzọ ka akụ nna ichiri n'ọzọ, bịa ketara ọjị na obi gị, maka na ọ bụ ọmụta nwa nwe were mụta ibia. Nwere lasị, bịanụ ka nụtara ọjị ndị ichie. Ọ bụ nnụnwa ka nyere ọjị, nnụ ewele ka nụ siri chọ. Then after you might have prayed with kola nuts, what again you will do is you will bring out a drink. This is a special drink that I bought for this occasion today. This is my favorite ego, because I am ego I. That is why I use ego. In Ìgbo, when you want to give drink in any occasion you are, always carry the drink in your left hand, while the cup in your right hand. Because when you put it, you will give somebody with your right hand. Sika ofongoro obi atanu sika oforo eleke oko ofom ofola popular pata pata ofole ebuti ihe ọma onu menye ngi mmanya tanu
Ikenga makala Ikenga lana azunu, what are you doing? Makala Ikenga wo adia jo you see Ikenga mwa bogo chukwu mmadụ. Agada jo yi leke, ogada jo yi lafo. Ndị na-akpọ oku. Mmụọ niile mkpụrụkụta anụ bịa n'ṅụrụ mmanya. Maka ọ bụdịkwa poison ka na-enye nnụ. Ọ bụ ihe na-aṅụ ka na-enye nnụ. Ọ bụ nwa bụrụ ụzọ ṅụọ, mụ wee were ṅụkwa nke m maka ọ bụ ọgbụgba ndụ mụ na nnụ. Lekwanụ ya. Because anything you give the ancestors, anything you give the spirit you have called upon, you must eat it. So they will not think you are giving them poison. Lekwanụ ya. Ọ bụkwa ihe nyekwa anụ ka m na-atakwa, ọ bụdịkwa poison ka na-enye nnụ. So what I have come to tell us here today is, never you allow any person, any woman, any man in your father's house to stop you from coming home this season. You must come home. Just come and surprise them. They will be shocked to see you. What you can do is never you play with your ancestors, because your ancestors are not evil. If your ancestors are evil, they would have killed you in the belly. If your ancestors are evil, they wouldn't have gotten, like this place now you see now is my grandfather's inheritance to my father and to me. So if they are evil, they would have sold this place before I was born, but they didn't do it, so they are not evil. Come back. Ilota, mapro hanzu, mapro hedo, wala hoji, tosere ha mmanya, onye mbuzi ajụmụ na dị anwụ choziri ka o were ise gị, ị ga-afụ ka o were isi ya, otu a siri otu a kosi abịala mmezu.